Oh, wow! Okay. Igwa na ofu bụ ka anyị eme ife adị m ime ugboro ne ka anyị megoro ihe a n'enu m nwụdị ihe gosi na nwere ihe na-aba m n'afọ ma ebulize na m ọ gị na-ekwa ọ gị ka ị na-ekwu ọ n'ime ha na afọ ime bụ ihe anya bụ a na-eme o wee banye ọ bụghị so ofu ugboro ka anyị eme ọ gịnị ahụ ị na-atụ ịgba na ihe anyị na-eme ha atọ gị ụtọ ọ bụ ihe na-ekwu ihe na-ekwu bụ na di na-ebidogo itinyere ebe m anya onye bụ di gị ọ bụrụ na di gị bụ nwoke ọ ka gị ịtụba gị ime ihe a bụ ihe o kwesịrị ime ka m na-enyere ya aka na-eme kwesịrị dị na-enwe aṅụrị ahụ nye m ike gị ka m si n'azụ were ihe cherugodu biko ihe a na-eme ihe a na-atụ m ụjọ achọ m ka di m jide m ebe a na-ekwu ọ na-asị di ya tụgharịala m ihe dị ka m si n'azụ were ihe ahụ Papa. Wow, man, it's worry. It's wow. It's just to come on, I'm not gonna make me. Oh, give me. Hey. Yeah, big man, Iwu